Akwụkwọ Daniel isi nke mbụ. N'afọ nke atọ nke ọbụbụeze nke Jehoiakim bụ eze Juda, ka Nebukadneza bụ eze Babilọn bịara na Jerusalem nọchigide ya n'agha. Onyenwe anyị wee were Jehoiakim bụ eze Juda na ihe ụfọdụ nke ụlọ Chineke nye n'aka ya. O wee chịrị ha bịa n'ala Shaịna, n'ụlọ chi ya. Ọ bụkwa ihe ndị a ka ọchị batara n'ụlọ akụ nke chi ya. Eze ahụ wee sị Aspenaz bụ onyeisi ndị onozi ya, ka o mee ka ụfọdụ n'ụmụ Izrel bata, bụ ụfọdụ n'ime mkpụrụ alaeze, na n'ime ndị isi, bụ ụmụ okoro ndị ọ dịghị ọrụ ọbụla dị ha n'ahụ, ndị mara mma n'ile anya, nwee uche na amamihe niile, mara ihe ọmụma, na-aghọta ihe a na-ama ama, ndị nwekwara ike iguzo n'ụlọ ukwu eze. Ọ sịkwara ya ka o mee ka ha mụta akwụkwọ na asụsụ nke ndị Kaldịa. Eze wee kepụtara ha oke nke ụbọchị ọbụla n'ụbọchị ya, site n'ihe oriri ọma nke eze, na site na mmanya vaịnị nke ọ na-aṅụ, si ka emee ka ha topụta afọ 3, ka ha wee guzo n'ihu eze n'ọgwụgwụ afọ 3 ahụ. Ma n'etiti ha ka ụmụ Juda ụfọdụ dị, bụ Daniel na Hananaya na Mishael na Azaraya. Onyeisi ndị onozi wee gụọ ha aha. O wee gụọ Daniel aha Belteshaza, gụọkwa Hananaya aha Shedrak, gụọkwa Mishael aha Mishak, gụọkwa Azaraya aha Abednego. Daniel wee tinye nke a n'obi ya, na ọ gaghị ewere ihe oriri ọma eze ma ọ bụ mmanya vaịnị ọ na-aṅụ mee onwe ya ka ọ ghara ịdị nsọ. O wee chọọ n'aka onyeisi ndị onozi ka ọ ghara ime onwe ya onye na-adịghị nsọ. Chineke wee nye Daniel ka e nwee ebere na obi ebere niile n'ahụ ya n'ihu onyeisi ndị onozi. Onyeisi ndị onozi wee sị Daniel, mụ onwe m na-atụ egwu onye nwe m bụ eze, onye kepụtaworo ihe oriri unu na ihe ọṅụṅụ unu. N'ihi na ọ bụ n'ihi gịnị ka ọ ga-ahụ ihu unu ka ha gbarụrịrị karịa ihu ụmụ okoro ndị ọgbọ unu? Unu ewee mee ka eze nara isi m na nra? Daniel wee sị onye nlekọta nke onyeisi ndị onozi mere ka ọ gụrụ onyeisi Daniel na Hananaya na Mishael na Azaraya, biko, na-anwa ndị ohu gị ụbọchị 10, ka ha nyekwa anyị akụkụ ụfọdụ, anyị ewee rie, ka ha nyekwa anyị mmiri anyị ewee ṅụọ, ka ahụkwa otu anyị dị n'ihu gị niile anya, otu ụmụ okorobịa ndị na-eri ihe oriri ọma eze dị niile ha anya, ma dịka i si hụ, mesoo ndị ohu gị otu a. O wee gee ha ntị n'okwu a, wee nwaa ha ụbọchị 10. N'ọgwụgwụ ụbọchị 10, e wee hụ na ha dị mma n'ile ha anya, ha makwara abụba n'anụ ahụ, karịa ụmụ okorobịa ahụ niile ndị na-eri ihe oriri ọma eze. Onye nlekọta ahụ wee na-ewepụ ihe oriri ha na mmanya vaịnị ha ga-aṅụ, o wee na-enye ha akụkụ. Ma ụmụ okorobịa anọ ndị a, Chineke nyere ha ọmụmụ ihe na uche na akwụkwọ na amamihe niile. Daniel ghọtakwara ọhụ na nrọ niile. Ma n'ọgwụgwụ ụbọchị ndị a nke eze sịrị ka emee ka ha bata, onyeisi ndị onozi wee mee ka ha bata n'ihu Nebukadneza. Eze wee kpanyere ha ụka, ma ahụghị n'etiti ha niile onye ọbụla dịka Daniel na Hananaya na Mishael na Azaraya. Ha wee guzo n'ihu eze. Ma n'okwu ọbụla nke amamihe nke nghọta nke eze chọrọ n'aka ha, ọ hụrụ na ha ka ndị ode akwụkwọ dị nsọ niile na ndị dibịa niile ndị nọ n'alaeze ya niile mma ugboro 10. Daniel wee nọgide ruo afọ 1 nke Sairọs bụ eze. Akwụkwọ Daniel isi nke 2.
Ma n'afọ nke abụọ nke ọbụbụeze nke Nebukadneza rọrọ nrọ dị iche iche. Mmụọ ya wee gbasasịa, nrọ ya wee gwụ n'anya ya. Eze wee sị ka a kpọọ ndị odeakwụkwọ dị nsọ na ndị dibịa na ndị mgbasị na ndị Kaldia igosi eze nrọ ya niile. Ha wee bata guzo n'ihu eze. Eze wee sị ha, nrọ ka m rọworo. Mmụọ wee gbasasịa ịmara nrọ ahụ. Ndị Kaldia wee sị eze n'asụsụ Siria, eze dị ndụ ruo mgbe ebighị ebi, zere ndị ohu gị nrọ a. Isi ya ka anyị ga-akọkwa. Eze wee zaa sị ndị Kaldia, okwu nke m siworo n'ọnụ m pụta na-eguzosi ike. A sị na unu emeghị ka m mara nrọ a n'isi ya, a ga-abọkasị unu. Ọ bụkwa ụlọ niile unu ka a ga-eme ebe ikpofu ahịhịa. Ma a sị na unu akọọ nrọ a n'isi ya, onyinye dị iche iche na ụgwọ ọrụ na nsọpụrụ ukwu ka unu ga-anata n'aka m. N'ihi nke a, kọọrọnụ m nrọ a n'isi ya. Ha zara nke ugboro abụọ sị, ka eze zere ndị ohu ya nrọ a, isi ya ka anyị ga-akọkwa. Eze zara sị, mụ onwe m amasịwo na mgbaaka unu onwe unu ga-azụchapụ, n'ihi na unu ahụwo na ọ na-eguzosi ike site n'ọnụ m bụ okwu a. Na a sị na unu emeghị ka m mara nrọ a, otu a ka iwu e nyere unu bụ, n'ihi na okwu ụgha ndị bibikwuru ebibi ka unu zubekọworo ikwu n'ihu m, ruo mgbe a ga-erugharị. N'ihi nke a, zere m nrọ a, wee mara na unu ga-akọrọ m isi ya. Ndị Kaldia zara n'ihu eze sị, ọ dịghị onye ọbụla n'elu ụwa nke pụrụ ịkọ isiokwu eze, n'ihi na ọ dịghị eze ọbụla, maọbụ onyeisi, maọbụ onye nwere ike n'ahụ mmadụ jụworo odeakwụkwọ dị nsọ ọbụla, maọbụ dibịa ọbụla, maọbụ onye Kaldia ọbụla ajụjụ dị otu a. Ajụjụ a nke eze na-ajụ dị ike. Ọ dịghịkwa onye ọzọ nke ga-akọ ya n'ihu eze, ma ọ bụghị naanị chi anyị, ndị ebe obibi ha na-adịghị n'etiti anụ ahụ bụ mmadụ. N'ihi nke eze were iwe ya wee dị ọkụ nke ukwuu. O wee sị ka eme ka ndị amamihe niile nke Babilọn laa n'iyi. Iwu ahụ wee pụta, e wee gaje igbu ndị ahụ maara ihe. Ha wee chọọ Daniel na ndị ibe ya ka e wee gbuo ha. Mgbe ahụ Daniel zaghachiri Ariok bụ onyeisi ndị ogbu nke eze, nke pụrụ igbu ndị amamihe nke Babilọn, okwu ndụmọdụ na ezi uche. Ọ zara sị Ariok bụ onye nke eze nke nwere ike n'ahụ mmadụ, n'ihi gịnị ka iwu a dị ọkụ ọkụ site n'ihu eze? Mgbe ahụ ihe Ariok mere ka Daniel mara okwu a. Daniel wee bata, kpeere eze ka o nye ya mgbe a kara aka, ka o wee kọrọ eze isi nrọ ahụ. Mgbe ahụ Daniel lara n'ụlọ ya, mee ka Hananaya na Mishael na Azaraya bụ ndị ibe ya mara okwu ahụ, ka ha wee rịọ obi ebere niile n'aka Chineke nke eluigwe banyere ihe nzuzo ahụ, ka Daniel na ndị ibe ya wee ghara isoro ndị amamihe Babilọn fọdụrụ laa n'iyi. Mgbe ahụ Daniel ka e kpugheere ihe nzuzo ahụ nye n'ọhụ nke abalị. Mgbe ahụ Daniel gọziri Chineke nke eluigwe. Daniel zara sị, ka aha nke Chineke bụrụ ihe a gọziri agọzi site na mgbe ebighị ebi ruo mgbe ebighị ebi, n'ihi na amamihe na ịdị ike nke ya ka ha bụ. Ọ bụ ya onwe ya na-agbanwe mgbe na mgbe a kara aka. Ọ na-ewezuga ndị eze, na-emekwa ka ndị eze bilie. Ọ na-enye ndị maara ihe amamihe ha. Ọ na-enyekwa ndị maara nghọta ihe ọmụma. Ya onwe ya na-ekpughe ihe niile dị omimi dịkwa nzuzo. Ọ mawo ihe dị n'ọchịchịrị, ihe na-ebikwa n'ebe ọ nọ. Gị Chineke nke nna m ha, ka mụ onwe m na-ekele na-ajakwa, n'ihi na amamihe na ịdị ike ka ị nyeworo m. Ugbu a ka ị mewokwara ka m mara ihe anyị rịọrọ n'aka gị.
n'ihi na okwu eze ka i meworo ka anyị mara. N'ihi nke a, Daniel bakwuru Ariok, onye eze dụrụ onyeisi, ime ka ndị amamihe nke Babilọn laa n'iyi. O jere, ọ bụkwa otu a ka ọ sịrị ya, emela ka ndị amamihe nke Babilọn laa n'iyi. Mee ka m bata guzo n'ihu eze. Ọ bụkwa isi nrọ ahụ ka m ga-akọrọ eze. Mgbe ahụ, Ariok were ọsọ mee ka Daniel bata n'ihu eze. Ọ bụkwa otu a ka ọ sịrị ya, achọpụtawo m otu nwoke n'ime ụmụ ndị Juda e mere ka ha jee biri n'ala ọzọ, onye ga-eme ka eze mara isi nrọ ahụ. Eze zara sị, Daniel, onye aha ya bụ Belteshaza, ọ ga-abụ na ị pụrụ ime ka m mara nrọ a nke m hụworo na isi ya? Daniel zara n'ihu eze sị, ihe nzuzo nke eze jụrụ ndị maara ihe na ndị dibịa na ndị ode akwụkwọ dị nsọ na ndị na-eke eluigwe apụghị ịkọrọ eze ya. Ma Chineke dị, onye nọ n'eluigwe, nke na-ekpughe ihe nzuzo niile. O mewokwa ka eze bụ Nebukadneza mara ihe aghaghị ịdị n'ikpeazụ ụbọchị ndị a. Nrọ gị na ọhụ niile nke isi gị n'elu ihe ndina gị, nke a ka ọ bụ. Gị onwe gị eze, echiche gị niile rigotara n'uche gị n'elu ihe ndina gị. Ihe aghaghị ịdị mgbe nke a gasịrị. Onye ahụ nke na-ekpughe ihe nzuzo niile emewokwa ka ị mara ihe aghaghị ịdị. Ma mụ onwe m, ọ bụghị n'ihi amamihe ọbụla nke dị n'ime m karịa n'ihe ọbụla dị ndụ ka e kpugheworo ihe nzuzo a nye m. Kama, ọ bụ ka e wee mee ka eze mara isi ya. Ọ bụkwa ka ị wee mara echiche nke obi gị. Gị onwe gị eze nọ n'ahụ, ma lee, otu onyinyo mmadụ nke dị ukwuu, onyinyo a nke hiri nne, nke ibu maramara ya kachasị ihe niile, na-eguzo n'ihu gị. Ọ dị egwu n'ile ya anya. Onyinyo ahụ, isi ya bụ ezi ọlaedo, obi ya na ogwe aka ya abụọ bụ ọlaọcha, afọ ya na apata ụkwụ ya abụọ bụ ọla, ogwe ụkwụ ya abụọ bụ igwe, ụkwụ ya abụọ ụfọdụ n'ime ha bụ igwe, ma ụfọdụ n'ime ha bụ ụrọ. Ị nọ n'ahụ ruo mgbe a wapụtara otu nkume nke a na-ejighị aka waa. O wee tie onyinyo ahụ na ụkwụ ya abụọ nke bụ igwe na ụrọ, tipịa ha. Mgbe ahụ ka e tipịara igwe ahụ na ụrọ na ọla ahụ na ọlaọcha na ọlaedo ahụ n'otu. O wee dị ka igbogbo ọka sitere n'ebe nzọcha ọka nke mgbe okpomọkụ. Ifufe wee fechapụ ha, e wee ghara ịhụrụ ha ebe ọbụla. Nkume ahụ nke tipịrị onyinyo ahụ wee ghọọ oke ugwu, jupụta ụwa nke a niile. Nke a bụ nrọ ahụ. Isi ya ka anyị ga-akọkwa n'ihu eze. Gị onwe gị eze, bụ eze ndị eze, onye Chineke nke eluigwe nyeworo alaeze a na akụ a na ike a na ebube a. Ọzọ, n'ebe ọbụla ụmụ nke mmadụ dị, anụ ọhịa na anụ ufe nke eluigwe ka o nyeworo n'aka gị, mee ka ị nwee ike n'ahụ ha niile. Gị onwe gị bụ isi ọlaedo ahụ. Ma n'ọnọdụ gị ka alaeze ọzọ ga-ebili nke ga-adị ala karịa gị, na alaeze ọzọ nke mere ha atọ, nke bụ ọla, nke ga-enwe ike n'ahụ ụwa nke a niile. Ma alaeze nke anọ ga-adị ike ka igwe, n'ihi na igwe na-etipịa tidakwa ihe niile. Na dịka igwe nke na-etijisi ihe ndị a niile, otu a ka ọ ga-etipịa tijisịa. Ma ebe ị hụrụ ụkwụ ya abụọ na mkpịsị ụkwụ ya niile, na ụfọdụ n'ime ha bụ ụrọ okpu ite, ma ụfọdụ n'ime ha bụ igwe,
Alaeze ekewara ekewa ka ọ ga-abụ, ma nguzosi ike ụfọdụ nke igwe ahụ aghaghị ịdị n'ime ya, n'ihi na ịhụrụ igwe ahụ na-agwakọtara ya n'ụrọ apịtị, ma mkpịsị ụkwụ niile nke ụkwụ ya abụọ, ụfọdụ n'ime ha bụ igwe, ma ụfọdụ n'ime ha bụ ụrọ. Otu a ka ụfọdụ n'ime akụkụ alaeze ahụ ga-adị ike, ma ụfọdụ n'ime ha ga-abụ ihe na-adịghị ike ntiwa. Ma ebe ịhụrụ igwe ahụ na-agwakọtara ya n'ụrọ apịtị, ha ga na-eji mkpụrụ ndị ọzọ gwakọta onwe ha, ma ha agaghị adị na-arapara n'ahụ ibe ha n'otu n'otu, ọbụla otu igwe na ụrọ na-adịghị agwakọta. Ma n'ụbọchị ha, bụ eze ndị a, ka Chineke nke eluigwe ga-eme ka otu alaeze bilie, nke agaghị emebi emebi ruo mgbe ebighị ebi. Ọ bụkwa ọbụbụeze ya ka na-agaghị arapụrụ ndị ọzọ. Ọ ga-etipịa alaeze ndị a niile, mee ka ha gwụsịa, ma ya onwe ya ga-eguzosi ike ruo mgbe ebighị ebi. N'ihi na ị hụrụ na a wapụtara otu nkume n'ugwu ahụ, nke a na-ejighị aka waa, na o tipịara igwe ahụ na ọla ahụ na ụrọ ahụ, na ọlaọcha ahụ na ọlaedo ahụ. Chineke dị ukwuu emewo ka eze mara ihe aghaghị ịdị mgbe nke a gasịrị. Nrọ a na-eguzosikwa ike. Ọ bụkwa ihe kwesịrị ntụkwasị obi ka akụkọ isi ha bụ. Mgbe ahụ ka eze bụ Nebukadneza ji daa kpuo ihu ya n'ala. Ọ bụkwa Daniel ka ọ kpọrọ isi ala nye, sị ka a wụsịrị ya onyinye ịnata ihu ọma na ihe isi ụtọ dị iche iche. Eze zara Daniel sị, n'eziokwu, Chineke unu bụ Chineke nke chi niile, na onye nwe ndị eze, na onye na-ekpughe ihe nzuzo niile. Ebe ị pụrụ ikpughe ihe nzuzo a? Mgbe ahụ eze mere ka Daniel dị ukwuu. Ọ dịkwa ọtụtụ onyinye dị ukwuu ka o nyere ya. O mekwara ya ka ọ bụrụ onye na-achị ala ahụ niile a na-achị achị, bụ Babilọn, onye isi ndị nọchiri anya eze na-eche ndị amamihe niile nke Babilọn. Daniel wee rịọ eze, o wee doo Shedrak na Mishak na Abednego, ndị isi ọrụ nke ala ahụ a na-achị achị, bụ Babilọn. Ma Daniel nọ n'ọnụ ụzọ ámá eze. Akwụkwọ Daniel isi nke 3. Nebukadneza bụ eze mere onyinye ọlaọcha ịdị elu ya bụ ọgụ kubit 3, obosara ya bụ kubit 6. O guzobere ya 3 na ndagwurugwu Dura n'ala ọchịchị Babilọn. Nebukadneza bụ eze zikwara ka achịkọta ndị nọchiri anya eze, na ndị isi na ndị na-achị achị, na ndị ikpe na ndị odozi akụ, na ndị ndụmọdụ, na ndị odozi okwu, na ndị niile na-achị ala a na-achị achị, ịbịa na ịrara onyinye ahụ nye, bụ nke Nebukadneza bụ eze guzobeworo ọtọ. Mgbe ahụ ndị nọchiri anya eze, na ndị isi na ndị na-achị achị, na ndị ikpe na ndị odozi akụ, na ndị ndụmọdụ, na ndị odozi okwu, na ndị niile na-achị ala a na-achị achị na-ezukọta n'ịrara onyinye ahụ nye, bụ nke Nebukadneza bụ eze guzobere ọtọ. Ha wee na-eguzo ọtọ n'ihu onyinye ahụ nke Nebukadneza guzobeworo. Onye nkwusa na-akpọsikwa mkpu ike sị, ọ bụ unu ka a na-agwa okwu, unu ndị dị iche iche, na unu mba dị iche iche, na unu ndị na-asụ asụsụ dị iche iche, sị, na mgbe unu ga-anụ olu opi ike, na nke ọja, na nke ụbọ akwara, na nke sagbọt, na nke une, na nke dosima, na nke ụbọ, na opi niile dị iche iche, unu ga-ada n'ala kpọọ isiala nye onyinye ọlaedo ahụ nke Nebukadneza bụ eze guzobere ọtọ. Ma onye ọbụla nke na-agaghị ada n'ala kpọọ isiala n'otu mgbe ahụ ka a ga-atụba ya n'etiti oke ọkụ nke na-enwu ajọ onwunwu. N'ihi nke a,
N'otu mgbe ahụ, mgbe ndị niile dị iche iche nụrụ olu nke opi ike, na nke ọja, na nke ụbọ akwara, na nke sackbut, na nke une, na nke ụbọ na opi niile dị iche iche, ha wee na-ada n'ala, bụ ndị niile dị iche iche, na mba niile dị iche iche, na ndị niile na-asụ asụsụ dị iche iche. Ha wee na-akpọ isiala nye onyinye ọlaedo ahụ nke Nebukadneza bụ eze guzobere ọtọ. N'ihi nke a ka ndị Kaldịa ụfọdụ bịaruru nso n'otu mgbe ahụ, bụ ndị ji ebubo. Ha zara sị, Nebukadneza bụ eze dị ndụ ruo mgbe ebighị ebi. Gị onwe gị eze nyewe iwu sị na onye ọbụla nke ga-anụ olu nke opi ike, na nke ọja, na nke ụbọ akwara, na nke sackbut, na nke une, na nke dulcimer, na nke ụbọ na opi niile dị iche iche ga-ada n'ala kpọọ isiala nye onyinye ọlaedo ahụ. Ma onye ọbụla nke na-adaghị n'ala kpọọ isiala, a ga-atụba ya n'etiti oke ọkụ nke na-enwu ajọ onwu. Ndị Juu ụfọdụ dị, ndị doworo ndị isi ọrụ nke ala ahụ a na-achị achị bụ Babilọn. Ha bụ Shedrak, na Mishak, na Abednego. Ndị ikom ndị a anụghị olu gị, eze. Chi gị niile ka ha na-adịghị efe. Ọ bụkwa onyinye ọlaedo nke ị guzobeworo ọtọ ka ha na-adịghị akpọ isiala nye. Mgbe ahụ, Nebukadneza n'oke iwe na ọnụma ya sịrị ka e mee Shedrak, na Mishak, na Abednego ka ha wee bịa. Mgbe ahụ, ha mere ka ndị ikom ndị a bịa n'ihu eze. Nebukadneza zara sị ha, ọ bụ ihe unu zubeworo unu Shedrak, na Mishak, na Abednego, na chi m ka unu na-adịghị efe? Ọ bụkwa onyinye ọlaedo nke m guzobeworo ọtọ ka unu na-adịghị akpọ isiala nye? Ugbu a, a sị na unu ejikerewo, na mgbe unu ga-anụ olu nke opi ike, na nke ọja, na nke ụbọ akwara, na nke sackbut, na nke une, na nke dulcimer, na nke ụbọ na opi niile dị iche iche, unu ga-ada n'ala kpọọ isiala nye onyinye ahụ nke m meworo. Ọ dị mma, ma a sị na unu adịghị akpọ isiala, n'otu mgbe ahụ ka a ga-atụba unu n'etiti oke ọkụ na-enwu ajọ onwu. Onye bụkwa chi ahụ nke ga-anapụta unu n'aka m? Shedrak, na Mishak, na Abednego zara sị eze Nebukadneza, ọ dịghị anyị onwe anyị mkpa ịzaghachi gị okwu banyere nke a. A sị na ọ dị ụzọ ọbụla Chineke ahụ onye anyị onwe anyị na-efe pụrụ ịnapụta anyị, ọ bụ n'oke ọkụ nke na-enwu ajọ onwunwu n'aka gị, eze, ka ọ ga-anapụta anyị. Ma a sị na ọ pụghị ịnapụta anyị, ka ị mara, eze, na chi gị niile ka anyị na-agaghị adị na-efe. Ọ bụkwa onyinye ọlaedo ahụ nke ị guzobeworo ọtọ ka anyị na-agaghị akpọ isiala nye. Mgbe ahụ, Nebukadneza jupụtara n'ọnụma, ụdị ihu ya wee gbanwee imegide Shedrak, na Mishak, na Abednego. Ya mere ọ zara ya sị ka ha mee oke ọkụ ahụ ka ọ dị ọkụ ugboro 7 karịa otu a na-emere ka ọ dị ọkụ. Ọ sịkwara ndị dike ụfọdụ bụ dimkpa, ndị dị n'ụsụ ndị agha ya, ka ha wee kee Shedrak, na Mishak, na Abednego agbụ, tụba ha n'oke ọkụ na-enwu ajọ onwu. Mgbe ahụ, e kere ndị ikom ndị a abụ n'uwe ukwu ha, na akwa nkechi isi ha, na uwe mwụda ha, na uwe niile ha, wee tụba ha n'etiti oke ọkụ na-enwu ajọ onwu. N'ihi nke a, n'ihi na okwu eze dị oke ọkụ, na n'ihi oke ọkụ ahụ bụ ihe meworo ka ọ dịkarịa ọkụ oke, ọbụla ndị ikom ahụ ka ire ọkụ gburu, bụ ndị meworo ka Shedrak, na Mishak, na Abednego rigota. Ndị ikom atọ ndị a bụ Shedrak, na Mishak, na Abednego wee daa n'ala na-agbụ n'etiti oke ọkụ na-enwu ajọ onwu. Mgbe ahụ, o juru Nebukadneza bụ eze anya, o wee were ọsọ bilie. Ọ zara sị ndị ndụmọdụ ya, ọ bụghị ndị ikom atọ e kere agbụ anyị tụbara n'etiti oke ahụ? Ha zara sị eze, ọ bụ ezie, eze. Ọ zara sị, lee, mụ onwe m na-ahụ ndị ikom anọ atọpụrụ agbụ na-ejegharị n'etiti oke ahụ, ma emerụghị ha ahụ. Onye ahụ nke mere ha nnọọ yiri nwa nke ndị bụ chi niile ya anya. Mgbe ahụ Nebukadneza bịara nso ọnụ ụzọ oke ọkụ ahụ nke na-enwu ajọ onwu. O kwuru sị, Shedrak, na Mishak, na Abednego, unu bụ ndị ohu nke Chineke nke kachasị ihe niile elu. Pụtanụ bịa,
Mgbe ahụ Shedrak na Mishak na Abednego si n'etiti ọkụ ahụ pụta. Ndị ahụ ndị nọchiri anya eze na ndịisi ahụ na ndị ahụ na-achị achị na ndị ndụmọdụ eze ebe ha zukọtaworo. Ha hụkwara ndị ikom ndị a na ọkụ ahụ enweghị ike n'ahụ ha. Ọkụ aṅachaghịkwa agịrị isi nke isi ha. Uwe ụkwụ ha agbanweghịkwa. Isi ọkụ agabigaghịkwa n'ahụ ha. Nebukadneza zara sị, onye a gọziri agọzi ka Chineke nke Shedrak na Mishak na Abednego bụ, onye ziteworo mmụọ ozi ya wee napụta ndị ohu ya ndị tụkwasịrị ya obi. Ọ bụkwa okwu eze ka ha gbanweworo wee rara ahụ ha nye, ka ha wee ghara ife maọbụ ịkpọ isi ala nye chi ọbụla ma ọ bụghị Chineke ha. N'ihi na a na-esite n'aka m nye iwu sị na ndị ọbụla maọbụ mba ọbụla maọbụ asụsụ ọbụla nke ga-ekwuhie megide Chineke nke Shedrak na Mishak na Abednego, a ga-abọkasị ya. Ọ bụkwa ụlọ ya ka a ga-eme ebe ikpofu ahịhịa, n'ihi na ọ dịghị chi ọzọ nke pụrụ ịnapụta otu a. Mgbe ahụ eze mere ka ihe gara Shedrak na Mishak na Abednego nke ọma n'ala ahụ a na-achị achị bụ Babilọn. Akwụkwọ Nehemaịa Daniel isi nke 4. Nebukadneza bụ eze na-ezigara ndị niile dị iche iche na mba niile na ndị niile na-asụ asụsụ dị iche iche ozi, bụ ndị bi n'ụwa nke a niile, ka udo bara unu ụba. Ihe ịrịba ama niile na ihe ijuanya niile nke Chineke onye kachasị ihe niile elu meworo n'imeso m. Ọ dị m mma n'anya ịkọ akụkọ ha. Ihe ịrịba ama ya niile, lee ka ha si dị ukwuu hinne. Ihe ijuanya ya niile kwa, lee ka ha si dị ike nke ukwuu. Alaeze ya bụ alaeze ebighị ebi, ọchịchị ya na-adịgidekwa n'ọgbọ niile. Mụ onwe m bụ Nebukadneza nọ n'udo n'ụlọ m, nọkwa ka osisi nwezuru akwụkwọ ndụ ya n'ụlọ ukwu m. Nrọ ka m hụrụ, o eme ka m tụọ egwu. Echiche niile m na-eche n'elu ihe ndina m na ọhụ niile nke isi m wee mee ka m maa jijiji. N'ihi ya na-esite n'aka m n'iwu sị, ka e mee ka ndị amamihe niile nke Babilọn bata n'ihu m, ka ha wee mee ka m mara isi nrọ ahụ. Mgbe ahụ ndị ode akwụkwọ dị nsọ na ndị dibịa na ndị Kaldịa na ndị na-eke eluigwe batara. Ma mụ onwe m wee zee nrọ ahụ n'ihu ha, ma ha emeghị ka m mara isi ya. Ma n'ikpeazụ Daniel batara n'ihu m, onye ahụ bụ Belsheza, dịka aha chi m si dị, onye mmụọ nke chi nsọ niile dịkwa n'ime ya. Ọ bụkwa n'ihu ya ka m zere nrọ ahụ sị, Belteshaza, onyeisi ndị ode akwụkwọ dị nsọ, n'ihi na mụ onwe m maara na mmụọ nke chi nsọ dị n'ime gị, na ọ dịghị ihe nzuzo ọbụla na-esogbu gị. Kọrọ m ọhụ niile nke nrọ m nke m hụworo n'isi ya. Ma ọhụ niile nke isi m n'elu ihe ndina m dị otu a. Anọ m na-ahụ, ma lee, otu osisi n'etiti ụwa, ịdị elu ya dịkwa ukwuu. Osisi ahụ gbara agba, dị ike, ịdị elu ya rutekwara n'eluigwe. A pụrụ ịhụ ya anya site na nsọtụ nke ụwa nke a niile. Akwụkwọ ya mara mma, mkpụrụ ya hikwara nne. Ihe oriri izuru ihe niile dịkwa ya. N'okpuru ya ka anụ ọhịa na-eze ndo. Ọ bụkwa n'alaka ya ka nnụnụ niile nke eluigwe na-ebi. Esitekwa na ya zụọ anụ ahụ niile bụ mmadụ. Anọ m na-ahụ n'ọhụ niile nke isi m n'elu ihe ndina m, ma lee, otu onye na-amụrụ anya, nke bụkwa onye nsọ, na-esi n'eluigwe rịda. Ọ na-akpọsi mkpu ike. Ọ bụkwa otu a ka ọ na-asị, gbutuo n'osisi ahụ, gbukapụsịa alaka ya niile, rụrụpụ akwụkwọ ya niile, kpasa mkpụrụ ya, ka anụ ọhịa si n'okpuru ya gbapụ, ka nnụnụ niile sikwa n'alaka ya fepụ. Ma hapụnụ ogwe mgbọrọgwụ ya niile n'ala, ọbụla na-agbụ ekere ya nke igwe na ọla, na ahịhịa ndụ nke ọhịa, ka igirigi nke eluigwe dekwa ya, ka oke ya dịkwa n'etiti anụ ọhịa na ihe ọkụkụ nke ụwa. Ka obi ya gbanwee ghara ịbụ obi mmadụ, ka enyekwa ya obi anụ ọhịa, ka oge asaa gabigakwa n'isi ya. N'iwu ndị na-amụ anya nyere ka okwu a siteworo. Ọ bụkwa n'okwu ọnụ ndị nsọ ka ihe a si pụta.
ka ndị dị ndụ wee mara na onye ahụ nke kachasị ihe niile elu na-achị achị n'alaeze nke mmadụ. Ọ bụkwa onye ọbụla ọ chọrọ inye ya ka ọ na-enye ya. Ọ bụkwa onye dị ala karịa mmadụ niile ka ọ na-eme ka o bilie ịbụ onyeisi ya. Nrọ a ka mụ onwe m bụ eze bụ Nebukadneza hụworo, ma gị onwe gị Belteshaza, ka akụkọ isi ya, n'ihi na ndị amamihe niile nke alaeze m apụghị ime ka m mara isi ya. Ma gị onwe gị pụrụ, n'ihi na mmụọ nke chi nsọ niile dị n'ime gị. Mgbe ahụ ọ jụrụ Daniel onye aha ya bụ Belteshaza anya nwa mgbe echiche ya niile wee mee ka ọ maa jijiji. Eze zara sị Belteshaza, ekwela ka nrọ a ma ọ bụ akụkọ isi ya mee ka ị maa jijiji. Belteshaza zara sị, onye nwe m, ka nrọ a dịrị ndị na-akpọ gị asị, ka akụkọ isi ya dịkwara ndị iro gị. Osisi ahụ nke ị hụrụ, nke gbara agba, nke dị ike, nke ịdị elu ya rutere n'eluigwe, nke a pụrụ ịhụ ya anya site na nsọtụ nke ụwa nke a niile, nke akwụkwọ ya mara mma, nke mkpụrụ ya hiri nne, nke ihe oriri ịzụrụ ihe niile dị ya, nke n'okpuru ya ka anụ ọhịa na-ebi, nke ọ bụ alaka ya ka nnụnụ niile nke eluigwe nwere ebe obibi ha. Gị onwe gị ka ọ bụ eze, n'ihi na ịbawo ụba dị ike, ịdị ukwuu gị abawokwa ụba rute n'eluigwe, ebe ị na-achị erutewokwa na nsọtụ ụwa. Ma ebe eze hụrụ otu onye na-amụrụ anya, nke bụkwa onye nsọ, ka ọ na-esi n'eluigwe rịdatasị, gbutuo n'osisi ahụ, mebie ya, ma hapụ na ogwe mkpụrụ ọgwụ ya niile n'ala, ọbụla na-abụ ekere ya nke igwe na ọla, n'ahịhịa ndụ nke ọhịa, ka igirigi nke eluigwe dekwa ya, ka oke ya dịkwa n'etiti anụ ọhịa ruo mgbe oge asaa ga-agabiga n'isi ya. Nke a bụ akụkọ isi ya, eze. Iwu nke onye ahụ nke kachasị ihe niile elu ka ọ bụkwa nke ruteworo onye nwe mbụ eze ahụ. Ọ bụkwa gị ka a ga-achụpụ n'ebe mmadụ bi. Ọ bụkwa n'etiti anụ ọhịa ka ebe obibi gị ga-adị. Ọ bụkwa ihe ọkụkụ ka a ga-eme ka ịta dịka ehi. Igirigi nke eluigwe ga na-edekwa gị. Oge asaa ga-agabigakwa n'isi gị, ruo mgbe ị ga-ama na onye ahụ nke kachasị ihe niile elu na-achị achị n'alaeze nke mmadụ. Ọ bụkwa onye ọbụla ọ na-achọ inye ya ka ọ ga-enye ya. Ma ebe ha sịrị ka a hapụ ogwe mkpọrọgwụ nke osisi ahụ, alaeze gị ga-eguzosiri gị ike site na mgbe ị ga-ama na eluigwe na-achị achị. N'ihi nke a, eze, kwee ka ndụmọdụ m dị gị mma n'anya, werekwa ezi omume tijipụ mmehie gị niile, werekwa imere ndị ewedara n'ala mara tijipụ ajọ omume gị niile. A sị na ogologo mgbe ga-adịrị udo gị. Ihe a niile rutere Nebukadneza bụ eze ahụ n'ọgwụgwụ ọnwa 12 n'elu ụlọ ukwu alaeze ahụ nke Babilọn ka ọ nọ na-ejegharị. Eze zara sị, ọ bụghị nke a bụ Babilọn ukwu a, nke mụ onwe m wuoro ịbụ ụlọ alaeze site n'ike nke akụ m na ihe ebube nke ịma mma m? Mgbe eze kpụ okwu n'ọnụ, otu olu siri n'eluigwe daa sị, gị ka a na-agwa okwu Nebukadneza bụ eze sị, alaeze apụwo n'aka gị. A ga na-esikwa n'ebe mmadụ bi chụpụ gị. Ọ bụkwa n'etiti anụ ọhịa ka ebe obibi gị ga-adị. Ihe ọkụkụ ka a ga-eme ka ịta dịka ehi. Oge asaa ga-agabigakwa n'isi gị, ruo mgbe ị ga-amara na onye ahụ nke kachasị ihe niile elu na-achị achị n'alaeze nke mmadụ. Ọ bụkwa onye ọbụla ọ na-achọ ka o nye ya ka ọ na-enye ya. N'otu oge awa ahụ ka okwu a rere n'ahụ Nebukadneza wee si n'ebe mmadụ bi chụpụ ya. Ọ bụkwa ihe ọkụkụ ka ọ na-ata dịka ehi. Igirigi nke eluigwe na-edekwa n'ahụ ya, ruo mgbe agịrị isi ya topụtara dịka abụba ugo, mbọ aka ya kwa dịka mbọ nnụnụ. Ma n'ọgwụgwụ ụbọchị ahụ niile, mụ onwe m bụ Nebukadneza weliri anya m abụọ lekwasị eluigwe, ihe ọmụma m wee laghachikwute m. Ọ bụkwa onye ahụ nke kachasị ihe niile elu ka m gọziri. Ọ bụkwa onye ahụ nke na-adị ndụ mgbe ebighị ebi ka m jara sọpụrụkwa. Onye ọchịchị ya bụ ọchịchị ebighị ebi. Alaeze ya na-adịgidekwa n'ọgbọ niile.
ọ bụkwa ndị niile bi n'ụwa ka a na-agụ n'ihe efu. Ọ bụkwa dịka o si achọ ka ọ na-eme n'ụsụ ndị agha nke eluigwe na n'etiti ndị bi n'ụwa. Ọ dịghịkwa onye ga-eti aka ya ihe sị ya, "Gịnị ka i meworo?" N'otu mgbe ahụ ka ihe ọmụma m na-alaghachikwute m ọzọ, n'ihi ebube nke alaeze m, ịma mma m na igbu maramara m na-alaghachikwute m. Ọ bụkwa mụ ka ndị ndụmọdụ na ndị isi m na-ekpere ọzọ n'elu alaeze m ka e mere ka m nọzie. Ọ bụkwa ịdị ukwu nke kachasị ka a tụkwasịrị m. Ugbu a, mụ onwe m bụ Nebukadneza na-aja na-ebili na-asọpụrụ eze nke eluigwe, n'ihi na ọrụ ya niile bụ eziokwu, ya niile, ụzọ ya niile bụkwa ikpe. Ọzọ, ndị na-ejegharị na mpako, ọ pụrụ ime ka ha dị ala. Akwụkwọ nke Daniel, isi nke 5. Eze Belshaza mere nnukwu oriri maka 1,000 n'ime ndị isi ya, ma ṅụọ mmanya n'ihu 1,000 mmadụ. Mgbe ọ na-aṅụ mmanya ahụ, Belshaza nyere iwu ka e tinye arịa ọlaedo na ọlaọcha nke nna ya bụ Nebukadneza wetara n'ụlọ nsọ ahụ, ka e wetara ya Jerusalem, ka eze, ndị isi ya, ndị nwunye ya na ndị iko ya nwanyị wee ṅụọ ihe ọṅụṅụ na ha. Ndị ọzọ nwere mgbe ahụ arịa ọlaedo ahụ. E wetara ndị Kaldịa n'ụlọ nsọ nke ụlọ Jehova dị na Jerusalem. Eze na ndị isi ya na ndị nwunye ya na ndị iko ya nwanyị ṅụọ ihe ọṅụṅụ na ha. Ha ṅụọ mmanya ma kpee ekpere nye chi ọlaedo, ọlaọcha, ọla kọpa, igwe, osisi na nkume. N'otu oge ahụ, mkpịsị aka mmadụ pụtara n'elu kandụl ahụ n'elu mgbidi nke ụlọ eze. Eze hụrụ aka nke aka ederede ahụ. Mgbe ahụ, ọdịdị eze gbanwere. Echiche ya wee tụọ ya ụjọ, ikpere ya wee tọgbọrọ, ikpere ya wee gbawa megide ibe ha. Ya mere eze tiri mkpu n'olu dara ụda ka ha kpọta ndị na-agụ kpakpando na ndị na-eme anwansi. Eze wee gwa ndị amamihe nke Babel sị, "Onye ọbụla nwere ike ịgụ ihe odide a ma nye m nkọwa ya, a ga-eyi uwe ododo, a ga-eyi ụlọ ọlaedo n'olu ya. Ọ ga-abụkwa onye nke atọ n'ọchịchị." Mgbe ahụ, ndị amamihe eze niile bịara, ma ha enweghị ike ịgụ ihe odide ahụ ma ọ bụ nye eze nkọwa ya. Eze Belshaza wee nwee nnukwu nsogbu. Ihu ya gbanwere. Ihe ijuanya juru ndị isi ya anya. Ugbu a, eze nwanyị n'ihi okwu eze na ndị isi ya batara n'ụlọ akụ. Eze nwanyị wee kwuo sị, "Eze, zuru ike ruo mgbe ebighị ebi. Echegbula onwe gị maka echiche gị. Agbanwekwala ihu gị. E nwere otu nwoke n'alaeze gị, onye mmụọ nke chi dị nsọ dị n'ime ya. N'oge nna gị, ihe nghọta na amamihe dị ka nke chi dị n'ime ya. Nebukadneza eze nna gị, ka m kwuru, mere ya onyeisi ndị dibịa afa, ndị na-agụ kpakpando, ndị Kaldịa na ndị na-eme anwansi. N'ihi na n'ime ya ka a hụrụ mmụọ dị elu karịa ihe ọmụma na asụsụ, n'ihi na ọ kọwara ihe nkiri nghọta, kwupụta esemokwu siri ike, ma gbazie obi abụọ." Na kpọmkwem n'ime Daniel, onye eze kpọrọ Belshaza, a ga-akpọ Daniel ugbu a, ọ ga-akọwakwa nkọwa ya. Emesịa, a kpọtara Daniel n'ihu eze. Eze wee gwa Daniel sị, "Ị bụ Daniel, onye si n'ụmụ ndị a dọrọ n'agha nke Luda, ndị nna m eze kpọpụtara n'aka ndị Lewe? Ugbu a, anụwo m banyere gị na mmụọ nke chi dị nsọ dị n'ime gị, na n'ime gị ka m hụrụ ihe na nghọta
na amamihe dị ukwuu. Ya mere, a kpọtara ndị amamihe na ndị na-agụ kpakpando n'ihu m ka ha gụọ ihe odide a ma nye m nkọwa ya, mana ha enweghị ike ịkọwa nkọwa ihe ahụ. Mgbe ahụ, anụrụ m maka gị na ị maara etu esi akọwa ihe na iwepụ obi abụọ. Ugbu a, ọ bụrụ na ị nwere ike ịgụghachi akwụkwọ nsọ ma nye m nkọwa ya, a ga-eyi gị uwe ododo, ị ga-enwe agba ọlaedo n'olu gị, ị ga-abụkwa onye ọchịchị nke atọ nke alaeze ahụ. Mgbe ahụ Daniel zara eze sị, debe ụgwọ ọrụ gị maka onwe gị, nye onye ọzọ onyinye gị, mana m ga-enye eze akwụkwọ nsọ ma gosi ya nkọwa ya. Eze, gee ntị. Chineke kachasị elu enyewo Nebukadneza nna gị alaeze, ebube, nsọpụrụ na ebube. N'ihi ebube nke o nyere ya, ndị niile, mba na asụsụ niile mara jijiji ma tụọ egwu n'ihu ya. Ọ na-egbu onye ọ chọrọ, ọ na-emeri onye ọ chọrọ, ọ na-eti mkpu. Ma mgbe obi ya dị oke elu, uche ya siri ike site na nganga, ọ malitere ịda. Ha chụpụrụ ya n'oche eze ya dịka eze, ha wee napụ ya nsọpụrụ ya. E wepụrụ ya n'etiti ụmụ mmadụ, e mere ka obi ya dị dịka obi anụ ọhịa, ebe obibi ya dịkwa n'etiti ịnyịnya ibu ọhịa. Ha nyere ya anụ dịka ehi, ruo mgbe ọ ghọtara na ozu kachasị elu sara mbara n'igirigi nke eluigwe. Chineke na-achị alaeze mmadụ ma na-ahọpụta onye ọbụla ọ chọrọ n'ebe ahụ. Gị onwe gị, nwa ya nwoke Belshaza, emeghị ka obi gị dị ala. Ọ bụ eze na ị maara ihe ndị a niile, mana ị biliri megide Onyenwe anyị nke eluigwe. Ha wee bute arịa ụlọ ya n'ihu gị. Gị na ndị isi gị na ndị nwunye gị na ndị iko nwanyị gị ṅụọ mmanya n'ime ha. I wee kpee ekpere nye chi silk na ọlaedo, ọla kọpa, igwe, osisi na nkume, ndị na-adịghị ahụ ụzọ. Ha anaghị ahụ ihe, ha anaghị anụkwa ihe, ha anaghịkwa aghọta ihe ọbụla. Chineke nke ume gị na ụzọ gị niile dị n'aka ya. I nyeghị ya otuto. Emesịa, esi n'aka ya zipụ aka ya, o wee dee ihe a. Nke a bụ ihe o dere: Mene, Mene, Tekel, Perez. Nke a bụ nkọwa nke ihe ahụ. Mene, Mene, Chineke akpọwo alaeze gị aha ma mechaa ya. Tekel, etinyere gị n'ihe eji atụ ihe, a hụkwara gị na ọ dị mfe. Perez, ebibiri alaeze gị ma nye ya ndị Midia na ndị Peshia. Mgbe ahụ, dịka iwu Belshaza si dị, ha yikwasị Daniel uwe ododo, tinye agba ọlaedo n'olu ya, ma kwupụta gbasara ya, na-ekwu na ọ ga-abụ onye ọchịchị nke atọ nke alaeze ahụ. N'abalị ahụ ka e gburu Belshaza, eze ndị Kaldịa, Daraiọs nke ndị Midia weghara ọchịchị alaeze ahụ mgbe ọ dị afọ 62. Akwụkwọ nke Daniel, isi nke 6. Ọ dị Daraiọs mma ịtọ ntọala maka alaeze ahụ dum na n'ezi ndị a: alaeze 112 ụmụ Gari, ndị ga-eguzo n'elu ndị ọchịchị atọ ahụ, ndị Daniel nọ n'etiti ha, ka ndị ọchịchị ha wee nye ha ọrụ ihe ọjọọ, ma eze agaghị enwe ọchịchị. Ugbu a họpụtara Daniel karịa ndị ọchịchị na ndị nlekọta, n'ihi na mmụọ dị mma n'ime ya na alaeze ahụ. Ya mere, ndị isi na eze chere na ha ga-etinye ya n'elu ndị ọchịchị niile chọrọ ihe mgbochi megide alaeze ahụ.
mana ha enweghị ike ịchọta ihe mgbochi maọbụ mmejọ n'ihi na ọ bụ onye kwesịrị ntụkwasị obi, nke na ọ dịghị mmejọ maọbụ mmejọ ọbụla. Mgbe ahụ, a hụrụ ndị ikom ahụ Daniel na-echebara iwu echiche n'ime ya kwuru sị, anyị agaghị ahụ ihe akaebe ọbụla megide Daniel a. Ma e wezụga Chineke ya, ya mere ndị isi niile nke alaeze gị, ndị isi na ndị gọvanọ, ndị ndụmọdụ na ndị isi zukọrọ ọnụ ka ha mee iwu maka eze, nke onye ọbụla nke rịọrọ chi maọbụ otu ka o guzobe iwu, nke onye ọbụla na-agaghị ahapụ gị ruo ụbọchị 3. Eze a ga-atụba ya n'ọgba ọdụm. Ugbu a, eze, kwado iwu ahụ ma mechie ihe edere, ka a ghara ịgbanwe ya dịka iwu nke ndị Midia na ndị Peshia si dị, nke a na-agbanweghị agbanwe. Ya mere, eze Darius mechiri ihe edere n'iwu ahụ. Mgbe Daniel ghọtara na o mechiela ihe edere, ọ banyere n'ụlọ ya. Windo nke ụlọ ya meghere n'ebe Jerusalem dị. Ọ na-egbu ikpere n'ala ugboro 3 n'ụbọchị wee kpee ekpere ma kpee ekpere nye Chineke ya, dịka o mere na mbụ. Ndị ikom ahụ wee zukọta wee hụ Daniel ka ọ na-ekpe ekpere ma na-arịọ Chineke ya arịrịọ. Ha wee bịa gwa eze okwu gbasara iwu eze si, "Imebeghị iwu ka onye ọbụla n'ime 30 ahụ gasịrị. Ụbọchị ole na ole ka mmadụ ga-arịọ chi ma ọ bụ mmadụ ọbụla na-asị gị tụba ya n'ime olulu mmiri nke agụ." Eze zara sị, "Ihe a bụ eziokwu. Dịka ndị Midia na ndị Peshia si kwuo, iwu nke a na-agbanweghị agbanwe." Ha wee zaa eze sị, "Daniel a, onye si n'ụmụ ndị Juda a dọrọ n'agha, anaghị ewere gị dịka eze ma ọ bụ iwu nke ịkanyere akara, kama ọ na-arịọ arịrịọ ya ugboro 3 n'ụbọchị." Mgbe eze nụrụ okwu ndị a, iwe were ya nke ukwuu. O wee malite ịchọ Daniel ka ọ napụta ya. O wee rụọ ọrụ ruo mgbe anyanwụ dara iji napụta ya. Ndị ikom a zukọtara n'ihu eze wee sị ya, "Kpọta eze, na iwu nke ndị Midia na ndị Peshia bụ na agaghị agbanwe iwu maọbụ iwu ọbụla nke eze kwadoro." Eze wee nye iwu. Ha wee kpọta Daniel wee tụba ya n'olulu ọdụm. Ugbu a, eze kwuru okwu wee sị Daniel, "Chineke gị, onye ị na-ejere ozi mgbe niile, ga-anapụta gị ngwa ngwa." E wetara nkume ma tinye ya n'elu ọnụ olulu ahụ. Eze wee jiri aka ya na akara nke ndị isi ya mechie ya, ka nzube Daniel wee ghara ịgbanwe. Eze wee banye n'obi ya wee na-ebu ọnụ, na-ebughị ngwa egwu ọbụla n'ihu ya. Ụra wee gafere ya. Eze wee bilie n'isi ụtụtụ wee gaa n'obodo ọdụm. Mgbe ọ bịarutere n'olulu ahụ, o tiri mkpu akwa nye Daniel. Eze wee sị Daniel, "Daniel, ohu Chineke onye dị ndụ, Chineke gị, onye ị na-ejere ozi mgbe niile, ọ gaghị enwe ike ịnapụta gị n'aka ọdụm." Daniel wee sị eze, "Eze, nọrọ ruo mgbe ebighị ebi. Chineke m ezitewo mmụọ ozi ya. O mechiwokwa ọnụ ndị na-agụ ọdụm, ka ha ghara imerụ m ahụ, n'ihi na achọpụtawo ezi omume m n'ihu ya, ma nye gị." Eze wee ṅụrịa ọṅụ nke ukwuu maka ya, wee nye iwu ka ha kpọpụta Daniel n'olulu ahụ. E wee kpọpụta Daniel n'olulu ahụ. Ahụghịkwa ihe ọjọọ ọbụla n'ahụ ya, n'ihi na o kwere na Chineke ya. Site n'iwu eze, a kpọbatara ndị ikom boro Daniel ebubo ma tụba ha n'ime nwunye ha. Ọdụm wee jide olulu ọdụm ahụ, ha ụmụ ha na ha, tipịa ọkpụkpụ ha niile. Ma ọ bụ mgbe ha rutere n'olulu ahụ, eze Darius wee daa sị,
ka ndị niile mba dị iche iche na ndị bi n'asụsụ niile mụbaa nye unu na ọchịchị niile nke alaeze m. Ndị mmadụ ga-ama jijiji ma tụọ egwu n'ihu Chineke nke Daniel, n'ihi na ọ bụ Chineke nke dị ndụ ma na-adịgide ruo mgbe ebighị ebi. Alaeze ya agaghị ala n'iyi, ọchịchị ya ga-adịkwa ruo mgbe ebighị ebi. Ọ na-azọpụta ma na-anapụta. Ọ na-eme ihe ịrịba ama na ihe ebube n'eluigwe na n'ụwa. Ọ napụtawokwa Daniel n'aka ndị Zayọn. Daniel a wee nwee ọganihu n'ọchịchị Darius na ọchịchị Sairọs nke Peshia. Akwụkwọ nke Daniel isi nke 7. N'afọ mbụ nke Belshaza eze Babel, Daniel hụrụ ọhụụ na ọhụụ n'isi ya n'elu ihe ndina ya. Mgbe ahụ o dere ọhụụ ahụ ma kọwaa nchịkọta nke okwu ahụ. Daniel kwuru sị, enwere m ọhụụ n'abalị. Lee, ifufe anọ nke eluigwe dara n'oké osimiri ukwu ahụ. Anụ ọhịa anọ buru ibu wee si n'oké osimiri pụta. Otu n'ime ha dị iche na ibe ya. Nke mbụ dị ka ọdụm, o nwere nku ugo. Ahụrụ m ruo mgbe ọ dọwara nku ya, o wee bulie ya elu n'ụwa, e wee debe ya n'ahụhụ ya dị ka mmadụ, e wee nye ya obi mmadụ. Lee, anụ ọhịa ọzọ, nke bụ nke abụọ, dị ka anụ ọhịa. O guzoro n'otu akụkụ. O nwekwara eriri atọ n'ọnụ ya n'etiti eze ya. Ha wee sị ya, bilie, rie ọtụtụ anụ. Mgbe nke a gasịrị, ahụrụ m anụ ọhịa ọzọ dị ka agụ, nke nwere nku anọ nke nnụnụ n'azụ ya. Anụ ọhịa ahụ nwekwara isi anọ. O nyekwara ya ikike. Mgbe nke a gasịrị, ahụrụ m ọhụụ n'abalị. Lee, ọ dị egwu ma sie ike nke ukwuu. O nwere eze igwe dị ukwuu. Ọ na-egbu anụ ọhịa nke anọ ahụ gbawara agbawa ma dọwaa ma zọpịa ihe fọdụrụ n'okpuru ụkwụ ya. Ọ dịkwa ka anụ ọhịa ndị dị n'ihu ya, n'ihi na o nwere mpi 10. Mgbe m lere mpi ndị ahụ anya, lee, obere mpi ọzọ pụtara n'etiti ha. Nke a dọwara mpi 3 n'ime mpi mbụ ahụ n'ihu ya. Lee, n'ime mpi a, anya dị ka mmadụ na ihe ndị a na-ekwu okwu ọnụ dị ka ihe bara uru. M wee hụ ruo mgbe ocheeze ndị ahụ dị, mgbe ochie nke ụbọchị wee nọdụ ala. Uwe elu ya dị ọcha dị ka sno. Ntutu isi ya dịkwa ka ajị anụ ọcha. Ocheeze ya dịkwa ka ire ọkụ na-ere ere. Wịịlụ ya dị ka ọkụ na-ere ere. Ọkụ na-ere ọkụ pụtara wee si n'ọtụtụ puku kwụrụ puku pụta. Ndị na-ejere ya ozi n'ihu ya, puku kwụrụ puku mmadụ guzo n'ihu ya. E debere ikpe, e meghere akwụkwọ. Mgbe ahụ ahụrụ m n'ihi ihu okwu mpako nke mpi ahụ kwuru. Ahụrụ m ruo mgbe e gburu anụ ọhịa ahụ, e bibiekwa ozu ya ma tụbaa ya n'ọkụ na-ere ere. Ma anụ ọhịa ndị ọzọ, ha ewerewo ọchịchị ha, mana ndụ ha dị ogologo ruo oge ụfọdụ na oge ụfọdụ, dị ka m hụrụ n'ọhụụ abalị. Lee, otu onye yiri nwa nke mmadụ bịara n'igwe ojii nke eluigwe, bịakwutere onye ochie nke ụbọchị ha, duru ya n'ihu ya. O wee nye ya ọchịchị na nsọpụrụ na alaeze, ka ndị niile, mba na asụsụ niile wee jere ya ozi. Ọchịchị ya bụkwa ọchịchị ebighị ebi, nke a na-agaghị ewepụ. Alaeze ya agaghịkwa ebibi ma ọlị. Daniel nwere nsogbu n'ime mmụọ m, n'ime afọ m na obere. Ya mere, abịarutere m
otu n'ime ọhụụ nke isi m mere ka m zuru ike ndị guzoro nsọ n'eziokwu nke ihe a niile. O wee gwa m ka m kọwaa ihe ndị a ọ gwara m na ihe ndị a. Anụ ọhịa ukwu ndị a nke bụ anọ bụ eze anọ ga-esi n'ụwa bilie, alaeze nke ndị nsọ nke onye kasị elu. Ha ga-ewere ma nweta ya ruo mgbe ebighị ebi. Mgbe nke a gasịrị, achọrọ m ime eziokwu nke anụ ọhịa nke anọ nke ndị nna ichie na ndị ọzọ niile, nke dị egwu nke ukwuu, nke eze ya bụ igwe na mbọ ya bụ ọla. Ọ rịpịara, ọ dọwara ma gwerie ndị ọzọ n'okpuru ụkwụ ya. Amụtakwara m maka mpi iri dị n'isi ya, na nke ọzọ nke pulitere, nke atọ dara n'ihu ya, na mpi ahụ nke nwere anya na ọnụ nke na-ekwu okwu nganga, onye anya ya siri ike karịa ndị ibe ya. Ahụrụ m na otu mpi ahụ na-eti onwe ya ihe megide ndị nsọ, ma na-akwado onwe ya megide ha ruo mgbe onye ochie nke ụbọchị bịara. E wee nye ndị nsọ nke onye kasị elu ikpe. Oge ruokwa nso mgbe ndị nsọ nwere alaeze ahụ. Mgbe ahụ ọ sịrị, anụ ọhịa nke anọ ga-abụ alaeze nke anọ nke ụwa, nke ga-adị ka alaeze niile. Ọ ga-ebibikwa ụwa niile, ọ ga-agbajikwa ya, dọwaa ya. Mpi iri nke alaeze a bụ eze iri ga-ebili. Onye ọzọ ga-ebilite mgbe ha gasịrị. Ọ ga-adịkwa ka nke mbụ. Ọ ga-emerikwa eze atọ. Ọ ga-ekwu okwu megide onye kasị elu. Ọ ga-ebibikwa ndị nsọ nke onye kasị elu. Ọ ga-eche na ọ ga-eme ihe ọjọọ, nwere ike ịgbanwe oge na iwu. A ga-enyekwa ha n'aka ya ruo oge na oge, ma ọ ga-anọdụ ala dịka onye ikpe. Ha ga-emepụkwa ọchịchị ya iji ree ma bibie ya ruo ọgwụgwụ. A ga-enyekwa ndị nsọ nke onye kasị elu alaeze. Ndị alaeze ya bụ alaeze ebighị ebi, ndị niile ga-ejere ya ozi ma rube isi. Nke a bụ isiokwu. Mụ onwe m, Daniel, enweela ọtụtụ echiche ndị na-enye m nsogbu. Ọdịdị m agbanwewokwa n'ime m, mana edebewo m okwu ahụ n'obi m. Akwụkwọ nke Daniel, isi nke 8. N'afọ nke 13 nke ọchịchị eze Belshaza, ọhụ pụtara ihe nye m ọzọ. Daniel, mgbe nke pụtara ihe mbụ nye m n'ọhụ, ahụrụ m na m nọ n'obi eze Shushan n'ogbe Elam. N'ọhụ, ọ dị ka m nọ n'akụkụ Riveria nke Vial. Mgbe ahụ, ahụrụ m wee hụ na n'ihu osimiri ahụ e nwere otu ebule nwere mpi abụọ. Kwụ ọtọ. Mpi abụọ ahụ kwụ ọtọ, mana otu dị elu karịa nke ọzọ. Onye kachasị elu wee bịa nke ikpeazụ. Ahụrụ m ebule ahụ ka ọ na-asọga n'ọdịda anyanwụ megide ugwu na megide ndịda, ka anụmanụ ọbụla wee ghara iguzo n'ihu ya, ma o nweghị ike ịgbanahụ aka ya, kama o mere ihe ọ họpụtara wee dị ukwuu. Mgbe m na-eche echiche, lee, otu ewu si n'ọdịda anyanwụ bịa n'elu ụwa niile. O metụghị ala aka. Ewu a nwekwara mpi pụtara n'etiti anya ya. Ọ bịakwutere ebule ahụ nwere mpi abụọ ahụ, nke m hụrụ ka ọ na-eguzo n'akụkụ osimiri, wee gbaa ọsọ gaa n'ebe ahụ na iwe ya dị ọkụ. M wee hụ ka ọ na-abịaru ebule ahụ nso, wee chee ya ihu, tie ya ihe ma gbajie mpi abụọ ya. Ebule ahụ enweghịkwa ike iguzogide ya ọzọ, ma ọ tụbara ya
n'ala ma zọdaa ya. Ọ dịghịkwa onye pụrụ ịnapụta ebule ahụ n'ike ya. Ya mere, ewu ahụ buru ibu nke ukwuu mgbe ọ dị ike. Ọ gbajiri nnukwu mpi ya. N'ihi nke a, anụ ahụ pụtara na-apụta ìhè n'ebe ifufe nọ nke eluigwe dị. Site n'otu n'ime ha, otu obere mpi pụtara nke dị ukwuu n'ebe ndịda, n'ebe ọwụwa anyanwụ na ebe ala mara mma dị. O wee gbasaa ruo n'igwe ndị agha nke eluigwe, tụdakwara akụkụ nke ndị agha na kpakpando n'ala, zọdakwa ha. O wee bulie onwe ya elu megide onyeisi ndị agha nke ewepụrụ àjà kwa ụbọchị, tụdakwara ebe nsọ ya n'ala. A ga-enye ya oge n'ezi àjà kwa ụbọchị maka ajọ omume. Ọ ga-atụdakwa eziokwu n'ala. Otu a ka ọ ga-emekwa ma nwee ọganihu. M wee nụ otu n'ime ndị nsọ ka ọ na-ekwu okwu. Otu n'ime ndị nsọ wee gwa otu onye okwu sị, ruo ole mgbe ka ọhụ nke àjà kwa ụbọchị nke ajọ omume nke mbibi ga-adịru, iji bibie ebe nsọ na ndị agha m? Ọ zara sị, ruo mgbe anyanwụ dara n'ụtụtụ 2300. Mgbe ahụ ka a ga-emechi ebe nsọ ahụ. Mgbe Daniel hụrụ ọhụ ahụ ma gbalịa ịghọta ihe ọ pụtara, lee, onyinyo mmadụ guzoro n'ihu m n'etiti akụkụ vaịl ahụ. Anụrụ m olu mmadụ ka ọ na-akpọ oku sị, Gabriel, ka nwoke a ghọta ọhụ ahụ. O wee bịarute ebe m nọ. Mgbe ọ bịarutere, ụjọ tụrụ m, wee daa n'ihu m. Ma ọ sịrị m, gị ghọta, nwa nke mmadụ, n'ihi na n'oge ikpeazụ ọhụ ga-adị. Mgbe ọ na-agwa m okwu, m dara n'ala, kpudo ihu m n'ala, ma o metụrụ m aka wee tinye m n'ọnọdụ m. O wee sị, lee, m ga-egosi gị ihe ga-eme n'ikpeazụ. N'ihi na mgbe oge akara aka ga-abịa, ebule ahụ ị hụrụ nke nwere mpi abụọ bụ eze ndị Midia na ndị Peshia. Ebule ahụ bụ eze Gris. Nnukwu mpi dị n'etiti anya ya bụ eze mbụ. Onye ahụ gbajiri agbaji. Onye alaeze anọ ahụ guzosiri ike bụ alaeze anọ ga-anọgide na-eguzo n'ime mba ahụ, mana ọ bụghị n'ike ya. Ọgwụgwụ nke ọchịchị. Mgbe a ga-ebibi ndị nnupụisi ahụ, eze nke nwere ọdịdị dị egwu na ikpe gbara ọchịchịrị ga-ebilite. Ike ya ga-adị ike, mana ọ bụghị n'ike ya. Ọ ga-adị ebibi nke ọma, mee nke ọma, rụọ ọrụ, ma bibie ndị dị ike na ndị nsọ. Site n'atụmatụ ya, ọ ga-eme nke ọma n'aka ya. Ọ ga-ebuli onwe ya elu n'obi ya, sitekwa n'udo. Ọ ga-ebibi ọtụtụ mmadụ. Ọ ga-emegidekwa onyeisi ndị isi, mana a ga-eme ka ọ daa na-enweghị mgbapụ. Ọhụ nke ụtụtụ na mgbede. Nke a kpọsara bụ eziokwu. Ya mere, soro ọhụ ahụ, n'ihi na ọ ga-abụ mgbe ọtụtụ ụbọchị gasịrị. Daniel dara ọrịa ma rịa ọrịa ụbọchị ụfọdụ, ma mgbe m biliri ọtọ, emere m ihe eze kwuru. Ihe ijuanya tụrụ m n'anya maka ọhụ ahụ, mana ọ dịghị onye ghọtara ya. Akwụkwọ nke Daniel, isi nke 9. N'afọ mbụ nke Darius nwa Ahasuerọs, onye sitere n'agbụrụ ndị Midia, onye e mere eze n'ezi alaeze ndị Chaldea. N'afọ mbụ nke ọchịchị ya, Daniel ghọtara site n'akwụkwọ ndị ahụ aha afọ ndị Jehova gwara onye amụma Jeremaya na ọ ga-adị afọ 70 n'oge mbibi nke Jerusalem. Chigharịkwuru Onyenwe anyị Chineke wee chọọ ya n'ekpere na arịrịọ, ịbụ ọnụ, uwe mwụda, akwa iru uju,
O Onyenwe anyị, kpere Onyenwe anyị Chineke m ekpere ma kwupụta m sị, Onyenwe anyị Chineke, ị dị ukwuu ma na-atụ egwu. Ị na-ahụkwa amara na ebere n'ebe ndị ị hụrụ n'anya na ndị na-edebe iwu gị nọ. Anyị emehiewo ma mee ihe ọjọọ. Ee, anyị enupụwo isi ma hapụ iwu gị na iwu gị, n'ihi na anyị ekweghị ka ndị ohu gị, ndị amụma, ndị gwara ndị eze anyị, ndị isi anyị na ndị nna nna anyị niile nke ala ahụ okwu aha gị, nke gị bụ ezi omume na ihere, dịka ọ dị taa nye ndị Juda niile na ndị bi na Jerusalem, nye Izrel niile site na nso na n'ebe dị anya, n'ala niile isi na ha webata n'ihi mmehie ha nke ha mere megide gị, o Onyenwe anyị, n'ihi na ndị eze anyị na ndị isi anyị na ndị nna nna anyị bụ ihere emehiewo, n'ihi na anyị emehiewo megide gị. Ma Jehova Chineke anyị nwere ọmịiko na mgbaghara. Ọ bụ ezie na anyị nupụrụ ya isi, n'ihi na anyị erubeghị isi n'uche Jehova bụ Chineke anyị ije dịka iwu ya si dị, nke o kwusara site n'aka ndị ohu ya bụ ndị amụma. Ee, Izrel niile emebiwo iwu gị, laghachi azụ, anụghịkwa ozi gị. Ya mere, nkọcha ahụ dị n'ahụ anyị na ihe niile e dere n'iwu Mozis bụ ohu Chineke, n'ihi na anyị emehiewo megide ya. O mewo ka okwu ya ndị o kwuru megide gị na ndị ikpe anyị bụ ndị kpere gị ikpe guzosie ike, na-eme ka nnukwu ihe otiti bịakwasị gị, n'ihi na n'ala ahụ dum ọ dịghị ihe dị ka nke e mere na Jerusalem. Ihe otiti a niile dakwasịrị dịka e dere ya n'iwu Mozis, ma anyị arịọghị Jehova bụ Chineke ka o si n'ajọ omume anyị pụọ ma ghọta eziokwu gị. Ya mere, Jehova akwadebewo ihe otiti ahụ ma weta ya n'ahụ anyị, n'ihi na Jehova Chineke anyị bụ onye ezi omume n'ọrụ ya niile ọ na-arụ. N'ihi na anyị achọghị ịgọnarị ozi a. Ugbu a, Onyenwe anyị Chineke gị, onye kpọpụtara ndị gị n'ala Ijipt site n'aka dị ike, wee mee ka ị dị ndụ ọzọ dịka ọ na-apụta taa, anyị emehiewo. Anyị gosipụtara ajọ omume, Jehova, dịka ezi omume gị niile si dị. Rịọ gị, wepụ iwe gị na iwe anyị n'obodo gị, Jerusalem, naanị ugwu gị, n'ihi mmehie anyị na ajọ omume nke ndị nna anyị. Jerusalem na ndị gị bụ ndị gbara ya gburugburu. Ugbu a, anyị nụrụ ekpere ohu gị na arịrịọ ya, ka ihu anyị nwụọ n'ebe nsọ gị. Nke a tọgbọrọ n'efu n'ihi Onyenwe anyị Chineke m. Tọọ ntị gị, gee ntị, meghee anya anyị, hụkwa mmejọ anyị na obodo ahụ aha gị kpọrọ, n'ihi na anyị anaghị arịọ arịrịọ n'ihu gị maka ezi omume anyị, kama n'ihi ebere gị dị ukwuu na nke dị nro. Nụrụ, Jehova, gbaghara. O wee gwa m okwu sị, Daniel, abịawo m inye gị ihe ọmụma na nghọta. Mgbe m malitere ịrịọ gị arịrịọ, iwu abịawokwa m ịkọwara gị ya, n'ihi na ị na-enwe nsogbu nke ukwuu. Mee ka okwu ahụ mikwuo emie, ma tụlee ọhụ ahụ. E kenyere izu 70 maka ndị gị na maka obodo nsọ gị, iji kwụsị ajọ omume, iwepụ mmehie, ime ka ọgbaghara dịghachi mma, iwebata ezi omume ebi ebi, ime ka ọhụ na amụma guzosie ike, na ịkpọsa onye nsọ kasị nsọ. Ya mere, mara ma ghọta na site na mmalite nke iwu ahụ iji weghachite
ndị mmadụ na iwu Jerusalem ruo mgbe Mesaya onyeisi izu 72 na izu 62 ga-agafe. A ga-ewukwa ụzọ ọzọ na mgbidi n'oge siri ike. Mgbe izu 62 gachara, a ga-egbu Mesaya. Ọ gaghịkwa enwe ihe ọbụla. Ndị nke onyeisi nke ga-abịa ga-ebido obodo na ebe nsọ ahụ. Ọgwụgwụ ya ga-abụkwa n'ide mmiri ruo ọgwụgwụ agha ahụ. A ga-ebibi ya site na mbibi. Ọ ga-emekwa ka ọgbụgba ndụ ahụ guzosie ike n'ọtụtụ mmadụ ruo otu izu. N'etiti izu ahụ kwa, ọ ga-eme ka àjà na onyinye kwụsị site n'ịgbasa ihe arụ, ka ọ ga-eme ka ọ tọgbọrọ n'efu ruo mgbe ọgwụgwụ nke a ga-etinye n'ala tọgbọrọ n'efu. Akwụkwọ nke Daniel, isi nke 10. N'afọ nke 3 nke Sairọs, eze Peshia, e kpughere Daniel, onye aha ya bụ Belshaza. Okwu ahụ bụkwa eziokwu, mana oge akara aka dị ogologo. Ọ ghọtara ihe ahụ ma ghọta ọhụụ ahụ. N'otu oge ahụ, mụ onwe m bụ Daniel nọ n'ụlọ mkpọrọ ruo izu 3 nke ụbọchị. Ataghị m achịcha dị ụtọ, anụ maọbụ mmanya abanyeghịkwa m n'ọnụ. Eteghịkwa m mmanụ ma ọlị ruo mgbe izu 3 nke ụbọchị zuru. N'ụbọchị nke 4 na nke 20 nke ọnwa mbụ ka m guzoro n'akụkụ osimiri ukwu ahụ, ya bụ Hidekel. M wee welie anya m elu hụ, ma lee, otu nwoke yi uwe akwa linin, onye kegidere n'ụkwụ ya, ọlaedo mara mma, ahụ ya dịkwa ka krisolaịt, ihu ya ile anya dịka amụma, anya ya dịka oriọna ọkụ, ọla ya, olu okwu ya dịkwa ka ogwe aka na ụkwụ ya dịka olu igwe mmadụ. Daniel naanị ya kwuru ọhụụ ahụ, n'ihi na ndị ikom ahụ nọnyere m ekwughị ọhụụ ahụ, mana oke egwu dakwasịrị ha. Ha ga-agbapụ ma zoo onwe ha. N'ihi ya, anọ m naanị m, ekwukwara m ọhụụ ukwu a. Ike ọbụla fọdụrụ n'ime m, n'ihi na ike m aghọọla ire ure, enweghịkwa m ike. Ma anụrụ m ihe okwu ya pụtara. Mgbe m nụrụ ihe okwu ya pụtara, ụra bụrụ m n'ihu m wee tụgharịa n'ala. Ma lee, otu aka metụrụ m aka, mere ka m daa n'ikpere m n'aka m. O wee sị m, Daniel, nwoke a na-asọpụrụ nke ukwuu, ghọta okwu m na-agwa gị, nọrọkwa n'ọnọdụ gị, n'ihi na ezitere m gị. Mgbe ọ gwara m okwu ndị a, m guzoro na-ama jijiji. O wee sị m, atụla egwu Daniel, n'ihi na site n'ụbọchị mbụ i tinyere obi gị ịghọta na iweda onwe gị ala n'ihu Chineke gị. Anụwo okwu gị, abịawokwa m n'ihi okwu gị. Ma onyeisi alaeze Peshia chebere m ruo 1 ụbọchị na 20. Ma lee, Maikel, otu n'ime ndị isi kachasị mkpa, bịara inyere m aka. M wee nọrọ ebe ahụ na ndị eze Peshia. Ugbu a, abịawo m igosi gị ihe ga-eme ndị gị n'oge ikpeazụ. N'ihi na ọhụụ ahụ ka dị ọtụtụ ụbọchị. Mgbe ọ gwara m okwu ndị a, m wee lelie ihu m n'ala ma jide ire m. Ma lee, otu onye yiri ya metụrụ egbugbere ọnụ m aka wee meghee ọnụ m, kwuo okwu sị, onye guzoro n'ihu m, Onyenwe anyị, n'ihi ọhụụ ahụ, ihe mwute m abịakwasịwo m ọzọ. Enweghịkwa m ike, n'ihi na olee otu
ohu nke onye nwe m ga-esi agwa ndị m okwu. Ma mụ onwe m, site n'ike Onyenwe anyị, enweghị m ike ọzọ, enweghịkwa m ume ọzọ. Mgbe ahụ, ọ bịara ọzọ ma metụ m aka onye yiri mmadụ, o wee mee ka m dị ike, wee sị, “Gị mmadụ nke ukwuu, atụla egwu, udo dịrị gị, dị ike, nwekwa obi ike.” Mgbe ọ gwara m okwu, m wee mee ka obi sie ike, wee sị, “Ka onye nwe m kwuo okwu, n'ihi na i meela ka m sie ike.” Mgbe ahụ ọ sịrị, “Ị maara ihe mere m ji bịarute gị, ma ugbu a, m ga-alọghachi ịlụso onyeisi Peshịa ọgụ. Mgbe m ga-apụ, lee, onyeisi Gris ga-abịa, ma m ga-egosi gị ihe dị n'akwụkwọ nsọ nke eziokwu. Ọ dịghịkwa onye kwenyere m n'ihe ndị a ma ewezuga Maịkel onyeisi gị.” Akwụkwọ nke Daniel, isi nke 11. Kwa n'afọ mbụ nke Darius nke ndị Midia gawara ịgba ndị agadi ume ma mee ka ha sie ike. Ugbu a, m ga-egosi gị eziokwu. Lee, a ga-enwe eze atọ na Peshịa. Nke anọ ga-abụkwa onye ọgaranya karịa ha niile. Ọ ga-ejikwa ike na akụnụba ya chụpụ onye ọbụla megide Gris. Ma eze dị ike ga-ebili, onye ga-achị n'ọchịchị ukwu ma mee ihe na-atọ ya ụtọ. Mgbe ọ ga-eguzo, a ga-agbaji alaeze ya, a ga-atụgharịkwa ya gaa n'ikuku anọ nke eluigwe. Ọ bụghị maka ụmụ ya, ma ọ bụ dịka ọchịchị ya si dị nke ọchịchịrị, n'ihi na a ga-adọpụ alaeze ya ka e chie ya maka ndị ọzọ na-abụghị ndị ahụ. Eze nke ndịda ga-abụkwa onye kachasị ike, otu n'ime ndị isi ya. Ọ ga-emerikwa ya. Ọ ga-abụkwa onye ọchịchị. Ọchịchị ya ga-abụkwa nnukwu ọchịchị. Ma mgbe afọ ndị a gwụchara, ha ga-ezukọ ọnụ, n'ihi na adaeze ndịda ga-abịakwute eze ugwu ime nkwekọrịta. Mana ọ gaghị ewepụ ike nke agha ahụ. Ọ gaghịkwa anọgide ma ọ bụ ogwe aka ya, ma a ga-ama ya ikpe ọnwụ, ya na ndị kpọtara ya, ndị mụrụ ya, na ndị ahụ ya, na ndị kasiri ya obi n'oge a. Ma site na mkpụrụ osisi mgbọrọgwụ ya, otu ga-ebilite n'ọnọdụ ya, onye ga-abịa na ndị agha, wee banye n'ime ebe ndị dị n'ugwu, wee mee eze ihe ọ chọrọ. Ọ ga-emerikwa. Ọ ga-ebu chi ha na ihe oyiyi ha kpụrụ akpụ, ya na ihe ha dị oke ọnụ ahịa, ga-anọ ogologo oge karịa eze ugwu nke silk na ọlaedo gaa Ijipt. Ọ ga-abụrụ eze ndịda ga-alaghachi n'obodo ya, alaeze ya, ma laghachi na nke ya, ma chịkọta nnukwu ndị agha. Otu ga-abịa, laghachi, ma mee ka ọ maa jijiji n'ebe siri ike ya, ma pụọ, gafere. Mgbe ahụ, ya onwe ya na eze ndịda ga-ewe iwe. Ọ ga-abịa lụso ya ọgụ. Ọ bụ na eze ugwu, n'ihi na ọ ga-achụpụ ọtụtụ mmadụ. Ọtụtụ ndị agha ga-anọkwa n'aka ya. Mgbe ahụ, igwe mmadụ ahụ ga-adị mpako, obi ha ga-adịkwa elu, n'ihi na ọ ga-egbu ọtụtụ puku mmadụ. Mana ọ gaghị emeri, n'ihi na eze ugwu ga-alọghachi wee wepụta igwe mmadụ karịa nke mbụ. Ọ ga-abịa mgbe afọ ụfọdụ gasịrị, na ndị agha dị ike na nnukwu akụnụba. N'otu oge ahụ, ọtụtụ mmadụ ga-emegide eze ndịda. Ọ bụ na ụmụ ndị nnupu isi nke ndị gị ga-ebuli onwe ha elu iji mee ka ọhụ ahụ guzosie ike, ma ha ga-ada. Mgbe ahụ, eze ugwu ga-abịa tụda onwe ya n'ugwu, wee were obodo siri ike. Ndị agha nke ndịda agaghị eguzogide,
ndị ya ahọpụtara agaghịkwa enwe ike iguzogide, ma onye na-abịa ga-eme ihe ọ chọrọ. Ọ dịghịkwa onye ga-eguzogide ya. Ọ ga-eguzokwa n'ala mara mma nke aka ya ga-ebibi. Ya na ụmụ nwanyị ga-ebibi ya. Ụbọchị ole na ole ka ọ ga-eme m ihere nye ndị otu nzuzo. Otu a ka ọ ga-eme. Ike nke alaeze ya niile ga-emekwa. Nna ya ga-abụ ada ya, mana ọ gaghị anọ n'akụkụ ya. Ọ gaghịkwa anọnyere ya n'ebe ha nọ ma were ọtụtụ, kama mgbe nke a gasịrị, ọ ga-atụgharị ihu ya. Onyeisi ga-eme ka ọkụ ya dakwasị ya, mekwa ka ihere ya dakwasị onwe ya, n'ihi na ọ ga-atụgharị ihu ya n'ebe onye ahụ nọ. Ọ ga-akwatu ya, ọ ga-ada. Ọ ga-enwetakwa ebe siri ike nke obodo ya, mana agaghị ahụ ya. Mgbe ahụ, onye ga-ebuli ndị iro. Ma mgbe ebe ole na ole gasịrị, n'ebube nke alaeze ahụ, a ga-ebibi otu onye, ọ bụghị site n'iwe ma ọ bụ site n'agha. Onye rụrụ arụ ga-ebili n'ọnọdụ ya, onye ha ga-enye nsọpụrụ nke alaeze ahụ, mana mee onwe ya ka o rube isi n'alaeze ahụ site n'ala dị larịị. Ọ ga-abata n'udo. Ọ ga-atụbakwa ya dịka oke osimiri ide mmiri n'ihu mba ahụ. Ndị agha ga-emeri ya. A ga-emebikwa ha dịka nkwekọrịta e mere ya na ya si dị. Ọ ga-eme dịka onyeisi ndị eze mgbe nke ahụ gasịrị, n'ihi na ọ ga-apụta ma pụọ n'obere ndị mmadụ. Ọ ga-abanye n'ogbe dị jụụ ma baa ọgaranya, ma mee ihe ndị nna ya na-emeghị, ma ọ bụ ndị nna nna ya. Ọ ga-ekesa ekpere, ihe na-esi isi ụtọ, na ihe ndị dị mkpa n'etiti ha. Ọ ga-ebukwa amụma megide ebe ndị e wusiri ike, mana ruo nwa oge. Ọ ga-akwalitekwa ike ya na obi ike ya megide eze ndịda na nnukwu ndị agha. A ga-akpalikwa eze ndịda ịlụ ọgụ na nnukwu ndị agha ndị ike, mana ọ gaghị eguzogide, n'ihi na ha ga-ahụ ma lụso ya ọgụ. Ee, ndị na-eri nri ya ga-ebibi ya, ndị agha ya ga-ejupụtakwa, ọtụtụ ga-adakwa. Obi nke mmadụ abụọ a ga-egbukwa. Ndị eze ga-enwe obi ike ime ihe ọjọọ. Ha ga-ekwukwa okwu aghụghọ n'elu tebụl, mana ọ gaghị ekwe omume, n'ihi na ọgwụgwụ ga-abịa n'oge akara aka. Mgbe ahụ, ọ ga-alaghachi n'ala ya na nnukwu ihe onwunwe, n'ihi na obi ga-enweta nsọ. Otu ahụ ka ọ ga-eme ma laghachi n'ala ya mgbe akara aka, mana ndị ikpeazụ agaghị adị ka ndị mbụ. Mgbe ha laghachiri ma bịa na ndịda, ụgbọ mmiri nke Kitim ga-abịa. Ọ ga-ewute ya oge megide ya. Ọ ga-ewe iwe megide nsọ ma lọghachi. Ọ ga-ewesakwa iwe megide. Ọ ga-ama ndị hapụrụ ime ihe ọjọọ ma laghachi, nwekwa nghọta na ndị agha ga-anọnyere ya ma merụọ nsọ ahụ. Ebe nsọ nke ike, wepụ aka kwa ụbọchị ma guzobe ihe arụ nke na-asọ oyi. Ọgbụgba ndụ gị ga-abụ mmehie site ndị na-emebi okwu ire ụtọ, ma ndị maara Chineke ha ga-enwe ahụike ma nwee ọganihu. Ndị nwere nghọta n'etiti mmadụ ga-akụziri ọtụtụ mmadụ ihe, ma ha ga-ada site na mma agha na ire ọkụ, gaa na ndọta na mbibi ruo ọtụtụ ụbọchị. Mgbe ha dara, a ga-enyere ha aka na obere ihe, mana a ga-achụpụta ọtụtụ n'ụzọ siri ike. Ụfọdụ n'ime ndị kacha nwee ọgụgụ isi ga-ada ikpe ha ikpe, mee ka ha dị ọcha.
ma mee ka ha dị ọcha ruo mgbe oge ga-agafe, n'ihi na e nwere oge akara aka. Eze ga-eme ihe ọ họrọ. Ọ ga-ebuli onwe ya elu ma bulie onwe ya elu megide ndị niile bụ Chineke. Ọ ga-ekwu okwu agha megide Chineke nke chi. Ọ ga-agakwa nke ọma ruo mgbe iwe ga-emezu, n'ihi na a ga-eme mkpebi ahụ. Ọ gaghị ege Chineke nke nna ha ntị. Ọ gaghịkwa ege ntị n'ihe ụmụ nwanyị chọrọ. Ọ gaghịkwa eche banyere chi ọbụla, n'ihi na ọ ga-eme ka onwe ya dị elu karịa ihe niile. Ma kama ọ ga-asọpụrụ chi Mauzim, chi nke ndị nna ya na-amaghị. Ọ ga-asọpụrụ ya site n'ọlaedo na ọlaọcha, site n'okwute dị oke ọnụ ahịa na site n'ihe mara mma. Otu a ka ọ ga-eme n'ala Mauzim site n'aka chi mba ọzọ nke ọ ga-amata. Ọ ga-eme ka otuto ya bawanye, meekwa ka ha chịa ọtụtụ mmadụ. Ọ ga-emekwa ka ala gị dị ka ebe a na-egwupụta ọlaedo. Mgbe oge ndị a gasịrị, eze ndịda ga-akwa ya. Eze ugwu ga-abịa megide ya dịka oke ifufe na ụgbọ ịnyịnya, ndị ịnyịnya ya na ọtụtụ ụgbọ mmiri. Ọ ga-abanyekwa n'ala gị, pụọkwa na ya gafee ya. Ọ ga-abanyekwa n'ala mara mma. A ga-emerikwa ọtụtụ ogbe, mana ndị a ga-agbapụ n'aka ya, dịka Edọm na Moab na onyeisi ụmụ Amọn. Ọ ga-agbasakwa aka ya n'ala dị iche iche. Ala Ijipt agaghịkwa agbanahụ, ma ọ ga-enwe ike n'akụ, ọlaedo na ọlaọcha, na n'ihe niile dị oke ọnụ ahịa nke Ijipt, na nke ndị Libya, na nke ndị ojii, ebe ọ ga-agafe. Ma akụkọ si n'ọwụwa anyanwụ na ugwu ga-enye ya nsogbu. N'ihi ya, ọ ga-apụ na nnukwu iwe iji bibie ma chụpụ ọtụtụ. Ọ ga-akwụkwa ụlọ ikwu nke ụlọ ya n'etiti oke osimiri, n'ugwu dị nsọ na nke dị nsọ. Ma ọ ga-abịarute ọgwụgwụ ya, ọ dịghịkwa onye ga-enyere ya aka. Akwụkwọ nke Daniel, isi nke 12. N'oge ahụ, Michael, onyeisi ukwu nke na-agbachitere ụmụ ndị gị, ga-ebili. Oge nsogbu ga-adịkwa, nke na-enwebeghị kemgbe a mụrụ mba ruo mgbe ahụ. N'oge ahụ kwa, a ga-ekpochapụ ndị gị, ndị niile e dere n'akwụkwọ ahụ. Ọtụtụ n'ime ndị na-arahụ ụra n'àjà nke ala ga-eteta, ụfọdụ ga-eteta ruo mgbe ebighị ebi. Ndụ ndị ọzọ ga-abụ ihe ihere na nlelị na-adịgide adịgide. Ndị maara ihe ga-enwu dịka ihe nke mbara igwe. Ndị na-eme ka ọtụtụ mmadụ ghọọ ndị ezi omume ga-enwu dịka kpakpando ruo mgbe ebighị ebi. Ma gị onwe gị, Daniel, mechie okwu ndị a ma mechie akwụkwọ ahụ ruo ọgwụgwụ oge. Ọtụtụ ga-agba ọsọ gaa n'ihu. Ihe ọmụma ga-aba ụba. Mgbe ahụ, mụ onwe m, Daniel, lere anya, lee, e nwere ndị ọzọ guzoro, otu n'akụkụ nke osimiri ahụ na nke ọzọ n'akụkụ nke ọzọ nke osimiri ahụ. Otu onye wee sị nwoke ahụ yi uwe laịnịn, onye guzoro n'elu mmiri osimiri ahụ, olee mgbe ihe ebube ndị a ga-agwụ? Ahụrụ m nwoke ahụ yi uwe laịnịn ka ọ na-eguzo n'elu mmiri nke osimiri ahụ, ka ọ na-ejide aka nri ya na aka ekpe ya elu, ma ṅụọ iyi site n'aka onye dị ndụ maka Europe, na nke a ga-adịru oge abụọ na ọkara, mgbe ọ ga-agbasasị ike nke ndị nsọ. Ihe ndị a niile ga-agwụ. Anụrụ m ya, mana aghọtaghị m ya. M wee sị, onye nwe m, gịnị ga-abụ njedebe nke ihe ndị a? O wee sị, gaa, Daniel, n'ihi na e mechiri okwu gị ma mechie ya ruo ọgwụgwụ oge. A ga-eme ka ọtụtụ mmadụ dị ọcha, mee ka ha chaa ọcha, ma nwalee ha,
mana ndị ajọ omume ga-eme ihe ọjọọ. Ọ dịghịkwa onye ajọ omume ga-enwe nghọta, mana ndị maara ihe ga-aghọta. Site n'oge a ga-ewepụ àjà a na-achụ kwa ụbọchị ma mee ka ihe arụ tọgbọrọ n'efu dịrị. 1,000 ụbọchị, 290 ga-agafe. Onye a gọziri agọzi ka onye na-echere ma bịaruo 1,000 ụbọchị 350 ma garuo n'ọgwụgwụ, n'ihi na n'ọgwụgwụ ụbọchị ị ga-ezu ike ma nọrọ n'oke gị.